Okay, we are live. Good morning, good afternoon, good evening, viewers, wherever you're going to be watching us from. We are the Igbo Go Live entrepreneurs. We come here every Saturday morning to bring to you the business we do, the online business we do, to educate you on our business so that you will know that whatever it is you are facing, whether it is time freedom or financial constraint or whatever it is, that there is an option. There is a solution. That's why we come here every morning. Ndị be anyị ekenekwa m unu. Hapụkwanụ na m na-asụ oyibo. Asị m ka m jiri ya wee mee onwe m introduce, mekwanụ biznes anyị introduce. Anyị bụ ndị Igbo na-abịa ebe a kwa izu ụka niile ka anyị na-akọwara unu afịa anyị na-azụ, na-akọwakwa n'unu ka unu ga-esi wee bata. Ya na ndewonu, ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma, nke ọbụla ọ bụ ebe unu nọ. Aha m ka bụkwa Ifeọma Ifeanyị Ezeukwu. Abụ m nwunye, bụkwa nne ọmarịcha ụmụaka ịtọ, mụ na ndị be m bi na obodo oyibo United States. Anyị wee sịkwa ka anyị bịakwa ọzọ ka anyị si apụta, mana tupu anyị na-ebido, mma sị ka nsị unu biko unu ewekwa n'iwe na anyị pụtara obere late maka anyị nwee ihe ndị anyị kwesịrị ịhazi, so anyị wee pụtazi obere late. Iwu na-adị n'ọkụ, biko iwu na-adị n'ọkụ. Anyị ka bụkwa ụmụnne unu. Nya oke ka anyị rata ata, anyị dị mmadụ ịtọ wee na-eme ife okwu anyị na-eme taa. Ndị ọzọ enweghị ike wee bịa, mana nsogbu adịghị. Anyị ịtọ kwadoro akwado, anyị kwụ chim chim. Anyị ga-enyekwa unu ka anyị si enye unu, nyefekwa unu sef karịa ka anyị si enyebe unu, maka na anyị nwee oge, maka na anyị bụ sọsọ mmadụ ịtọ. Mụ na ụmụnne m nọ ebe a ka unu si wee fụ. Mma akpọnite fa ka fa gwakwa unu ebe fa si wee na-ekwu, maka ndị enenebe ha anyị mbụ, ma ọ bụ ma ndị na-enenebu anyị mbụ ha amasịghị anyị niile. Ka mkpọnite nwanne m nwaanyị bụ Doris ka ọ kọwara unu onye ọ bụ na ebe o sikwa wee na-ekwu. Doris. Daalụ ihe nne sista Ifeọma. Daalụ na ụmụnne m, ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, abalị ọma, nọ mpaghara ụwa niile ebe nọ na-ekiri anyị. M sị ka ọ dịrị unu na mma. Anyị abịakwa ọzọ n'ụbọchị taa ka nwanne anyị nwaanyị kwuburu na satọ ka anyị dị bụtị ata anyị dị anyị ihe ndị Igbo na-akpọ obere nsị na-emebi ike. Ọ ya wụ nke a anyị dị obere, but ihe anyị na-egbu, ihe anyị na-aga inye unu today ga-awụ, ọ ga-adị ka machine gun dum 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 dum. So ya wụla jiri kado ọfụma ka ọ nụrụ nke anyị ji bịa. Aha wụwada Doris Alụmeke. Ebikwanụ m Island, mụ na di m na ụmụ atọ. M na-asụkwa n'ahịa igwe anyị na-ekwu okwu ya. So ya na-asị ka ị weta mmanya gị na popcorn ka ị desa, ka ị hụrụ ka ị bịa nụrụ machine gun ka anyị ji bịa taa, ka ọ dịrị unu na mma. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Nke anyị bụ wee bịa taa bụ machine gun. Ewu, ọkwa anyị agbagbu na ndị mmadụ. Machine gun na-abụ ọkwa nke eji agbagbu mmadụ, nke eji akọwa unu. Ọ bụrụ wee fụ ka obi anyị si adị aṅụrị eme anyị pọlị na mgbe ọbụla anyị pụtara na program a, maka anyị na ụmụnne anyị na-eje kparị, ana anyị na-achọ ka anyị gwafa na ụzọ dị esi edozi ife erika. Esiri ofu ụzọ egbu oke, ụzọ esi egbu oke bụ nne ya ka anyị na-ewetara ụlọ ofu ụzọ ahụ abụkwanụ the best way ị ga-eji wee gbuo oke gị. Mgbe na-asịkwa ka mkpọlite nwanne m nwaanyị si Belgium ka ọ kọwakwara na anyị onye ọ bụ maka ndị na-amarọ ya. Ngwanụ Salome. Igbo kwen, Igbo kwen, Igbo kwezuonu. Igbo ndị ọma na-ege ntị, mma mmanụ akwa nwanne unu nwaanyị Salome, maka ndị na-amara onye ngwụ nke bi na Belgium na-eji ụkwụ keke na pepa ga na German. Chetakwa, echefukwala. Asị m ka m bịa kpọtụrụ unu n'ụbọchị nke taa. N'ụbọchị nke taa, isi unu bịa were oche ka unu n'ihe anyị na-ekwu. Ụmụnne ụmụaka, anọ m alụ ọrụ andị anọkwana m azụ ahịa igwe. Ụbọchị nke taa aga m aga Germany, m ga-anọ na Belgium.
ị hụrụ ya so ka anyị wee kwuo okwu a dịka nwanne nwaanyị siri kwuo ọ sị na anyị bụ mechin so unu bịa hụ egbe igwe ebutere unu ọ ga-abara unu niile n'uru otu n'otu daalụkwanụ nne ndewo ọmarịcha nwaanyị izu ka eme ndị be anyị tata abụrụ ụbọchị anyị na-akọrụje ebe a anyị na-adị enwetebe ozi dị iche iche from ndị na-achọ ka fa mara ife anyị na-eme anya bụ ozi dị iche iche anyị nọkatakwa anyị apụta mgbe ịzagide onye a ịza Johnny ịza Nkiru ịza Chidiọgọ ị na-aza mmadụ dị iche iche ofu ajụjụ anyị wee sịkwa mba ka anyị si abịa ka anyị nọkọ ọnụ wekọ anya bụ ajụjụ ọnụ wee za ya ka ma Johnny ma Chidiọgọ ma Nkiru ma Izuchukwu onye ọbụla gee ntị ọnụrụ ya bụ azịza ka a ghara ịdị na-eme ofu ofu ọ na-enye nsogbu maka onye na-azụ afịa nwee imirikiti ihe ọ na-eme ị na-azụ ofu ajụjụ izi ya taa izi ya echi izi ya nwanne echi onwe ka o si eme so ife anyị ga-eme tata bụ ịzakwa ụfọdụ ndị ajụjụ anyị nwetago unu ma mgbe gara aga anyị bịa ebe a bịa zaa ajụjụ tata anyị nwekwa ajụjụ ndị ọzọ na-ajụgasị anyị wee wekọọ ya ọnụ si ka anyị bịa zaa ya enwere ike ọ bụrụkwa ife ibu n'obi ịjụ gekwa ntị ka anyị na-eje izi ya kịta ka enu nyaba ajụjụ makwanụ ka esi wee zi ya mgbe ejiri ohere a wee na-akpọlite nwanne nwaanyị bụ Doris nwee ajụjụ na-abụ ọ ga-aza ofu n'imefa wee bụrụ ife a na-onwe onye jụrụ si ị nwee ike ịkpọ m ka ị kọwalụ m biznes ọfụma onye ọzọ wee sịkwa Doris kedu ife mere iji wee na-asị m nene 90 minutes webinar ọ maka gịnị ka m na-eji wee nene ya Doris wee sị oke na ọ ga-akakwa mma ka ya zaa ajụjụ ebe a ya bụ ọ bụkwa na ibu nyaba ajụjụ n'isi ka ị gee ntị n'oke o si wee na-azị ya Doris ngwanụ ị nwee ike ịkpọ m ka ị kọwalụ m biznes ọfụma ya na kedu ife mee m ga-eji wee nene 90 minutes webinar maka gịnị ka m ji enene ya ngwanụ daalụ nne sista Ifeọma chimgozie gị ịjụ ọwụ na mmana ndị mmadụ na-ajụ ajụjụ a ka ịkwana ị na-azụ ahịa mepe shop gị ma ị ga na-eme attend your customer ka ihe ikwekwa mepe shop gị shop anyị dị open maka biznes a m ga-akpọnụ gị nwere ike kọwatara gị maka azụmahịa ị ga na-ekwu okwu ya mkpọọ gị tupu ebe a na-akpọ gị ihe izu mbụ ị ga-eme ị ga-enye m email adreesị gị na aha gị ka m were ya rejista gị maka m rejista gị ebe ahụ ga-enwerekwana ike nwee access to 90 minutes video a na-ekwu okwu ya then m rejista gị ebe ahụ m enwekwana ike na-ekwu mgbe m na-ekwu ụkwụ echie m ike n'ala mana ha onye azụmahịa m enwere ike kọwatara gị ya si na mbido ya ruo ebe ị ga-aghọta ya ọfụma m ga-akpọ gị kọwara gị ya pụta ọ bụrụ na inye m email adreesị gị na aha gị ihe izu mbụ m ga-eme ewu m etinye aha gị na webụsaịtị m tinye email adreesị gị ebe ahụ m tinye ya then m ga-emetiri gị ozi na yo email adreesị ahụ link m ga-aga wọcha replay 90 minutes ị nwere ike gị jụọ onwe gị ka ịkwana ịwọchịwa 90 minutes ka ihe ị ga-ekwe wọcha dị 90 minutes video maka na ihe mmadụ lere anya ya mgbe ahụ ị na-ele ihe ị ga-aghọta ya ọfụma na mgbe mmadụ na-akọrọ gị ya n'ọnụ ọ bụrụ na ị na-ekiri ya gị na-aghọta na-edetu ọnwụ na ị nwere ajụjụ inwe gị na-edetu ya mgbe ahụ iwe ọchịcha ya detucha ajụjụ niile ahụ kpọzie m sị m awọchichago m ya lee ihe na-agbagwoju m anya ijụzie ya m na-akọwaziri gị ya mgbe ahụ ị nwere ego experience na ihe ndị mgbe ahụ ị nọ na-awọchi ya gị na-aghọta ya ọfụma maka mbido ugbu a na-akọ ya nwere ike mmebisie ụfọdụ ihe ị kwesịrị ịma kpọtụ mgbe ahụ iji anya gị kirie ya ị ga-ahụcha ihe ọbụla ị nwerezi ajụjụ ebe ahụ nzawazie ya gị ghọta ya ọfụma maka o nwere ike mbido ugbu a ma na-asị gị ị gara ọnwụ na ị ga na mbeke na onye nka mere nka onye nka mee gị ga na-asị ha na-akọ ọwa akụkọ ka na-akọ pọtụ na-awọ ile ya n'anya gị hụrụ anya gị
hụ ndị mere ya nọ otu ha si mee ya otu ha ebe azụmahịa dịrị ha. Pọtụ m na-akọrọ gị na Mgbeke mere ya zụọ ụlọ zụọ nka, pọtụ mgbe ahụ gị nwa na-ale ya gị hụ Mgbeke ahụ n'anya gị, ya egosi gị ihe ahụ o mere, igosi gị ihe niile o nwetara na azụmahịa. Ka ihe ị ga-eme, ị ga-aghọta n'ihe ọfụma dana mgbe m bịa na-akọrọ gị ya sọ ọnụ. M na-akọ ya sọ na ị nwere ike isi n'akụkọ ifo ka ọ pụta iwe ọcha ya n'anya gị, ịhụgo Mgbeke, gị hụ ihe ndị o nwere, gị hụ famili ya, gị hụ ihe ọbụla, maka na azụmahịa ihe ọbụla anyị na-eme dị nnọọ clear. So gị hụ otu ihe na-ahụ ihe white gị ma nọ white otu anyị dị, onwe ihe ọbụla, onwe ihe nzuzo dị ya. Ọnwụ na ihe dị white a ga-asị gị na ọ dị white, ị gakwale anya ị ga-ahụ ya nọ white ka ọ dị. So ihe mere ị ga-eji watch ya dị 90 minutes video. Ọrụkwa ma m ga-akpọ gị kpọgharịkwa gị, maka na ịbatagonu mụ na gị nọzi til meme kashọ na biznes ahịa gị guzoro n'azụ otu ọ ga-esi dị ka ihe gị mma ga-akpọ m ga na-akpọ gị gbawụla ibunu gị ma ga na-ejizi aka gị nọtụsị gị sef isi ka ịkpọ m ka ịkọ akụkọ maka azụmahịa. So otu o si dị, m ga-ebufe nyeghachi nwanne anyị nwaanyị maka na oge adịrọzi. Daalụ rie nne Sista Ifeoma. Ndewo Doris, ndewo, ịkọwachara ya nnọọ ọfụma. Anyị anaghị ajụ ịkpọ mmadụ. Ị nwere ike ịkpọ m bifo gị ejudo anya bụ ajụjụ, anyị asị na gị anyị ga-akpọ gị. Anyị ajụ ịkpọ mmadụ na ihe anyị na-ebe a bụ inyere ndị mmadụ aka, etu ahụ ka esi nyere anyị nwa aka anyị wee bido biznes a. Ọkwa na oke na ọrụ anyị inyekwara onye ọzọ aka ka o wee bido, ka o wee gbanwee ndụ ya. Maka gịnị ka anyị ga-eji sị gị mba na ya agaghị akpọ gị? A ga-akpọ gị, kpọchikwa gị azụ. Ịhụ na ya Doris na-akọwakwa sị kedu ihe onye a sị kedu ihe m ga-eji wee lelee, maka gịnị ka m ga-eji lelee 90 minutes video na o wee gwa gị na ihe ị ga-eji lelee ya wụ ka ị wee jiri anya gị jiri ntị gị gee ọ vidio ị na-ele gị na-ege ege, right? Ihe mmadụ kọwara, ihe ị gụrụ n'aka gị na ihe ị lelere n'anya gị ka mma karịa ihe a kọwara gị akọwara. O nwere ike ọ na-akọwara gị ya na-emix up things or ya na-eme omit certain things, mana ile ya n'aka gị ga-ehụcha ihe niile dị na ya, nụ ya na ntị gị, hụ ya n'anya gị. Ọwụhụ mmadụ gwara gị ya, ihe awụ ihe rekọd. And onye mere ji n'ahịa ya vidio ahụ dị mkpa. Ọnya bụ the first step. Ị ga-elele n'aka ya bụ vidio. Anyị anaghị alaiki ndị mmadụ ịkọwa akọwa, maka onye na-akọwara gị like we said nwere ike mix up things, nwee ike chefuo important information ị kwesịrị inwe. I were human beings, so ya mere ha ji mee vidio ahụ so that onye ọbụla ga-ele ya. Vidio ahụ wụ vidio ma mgbe eke ma mgbe orie ma mgbe afọ ma onye ọbụla batara n'ahịa ofu vidio ahụ ka anyị na-ele, ọ dịghị iche iche. Ihe mere mụ ka m kọwara unu ofu onye jụrụ m ajụjụ ahụ. Ọ jụrụ m maka gịnị ka m ga-eji lelee vidio. Ihe ọ jụrụ m wụ ị nwere ike ịkọwara m banyere ahịa unu n'azụ. M si ya yes, aga m akọwara gị ya, mana m na-eji vidio kọwara gị ya. Ya sị m vidio, m si ya kekwana otu m si eji vidio akọwara ya. Nsị ya maka ihe niile m ga-enide ịkọwara gị nọ n'ime vidio ahụ. So gị lelee ya wụ vidio, ya gwa gị ihe niile. Then ihe ị ga-ajụ m wụ ajụjụ ihe ịghọtahụ. Vidio 90 minutes, isi m kọwara gị ya in 5 minutes is a disservice to you. Because I may omit a lot of things ị kwesịrị ịma ị na-agaghị ama. Mana ilele onwe otu m ga-esi kọwaa gị vidio 90 minutes in 5 minutes. Mana ile ya, lechaa ya, onwe ihe ịghọtahụ gị detuo ya. Isi m na elechana m vidio ahụ, m nọdụ ala sị gị ngwa kedu questions ndị nwere. O nwere ihe gbagwojuru anya na-aghọtahụ. Then anyị na-ekwuzi of specific things you need the clarification on. Ọwụhụ the general, the whole video. So onye o ji dị mkpa na ị ga-enene ya bụ 90 minutes video. Ama m na ị ga-asị 90 minutes chai 1 hour 30 minutes iji lele video. Nne m 1 hour 30 minutes ahụ agwaghị ihe o bu na-abịa. Ị ga-asị chai kedu ebe m nọ si nso ụbọchị.
mana nsogbu adịghị. Nwanne anyị nwaanyị Doris akụzie na kwestion ahụ kụọ ya riri. Ọwụkwa na ọ ka nwere ihe na-agbagwoju ya anya na ya, kpọtụ Doris, m ka ga-akọwakwara ya ọfụma. Ka m gafee Belgium, ebe ọmarịcha nwanne anyị nwaanyị bụ Salome nọ. Salome ga-azara anyị ajụjụ si n'obi ya dịkwanụ n'ịzụ ahịa, mana okwukwe ya esichaghị ike. Ya ka nwere doubt na okwukwe ya esichaghị ike. Wee sịkwa onye ọzọ, wee sịkwa n'ihere na ya wụ onye ihere na ihere na-eme ya. Ma kedu ka ya ga-esi wee gaa n'ihu n'azụmahịa ebe ya bụ onye ihere? Salome, kọwara na anyị ihe onye nke si na obi ya dị n'uche ya dị n'ahịa, mana okwukwe ya esichaghị ike. Kedu ihe ọ ga-eme ka okwukwe ya wee shie ike? Onye nke sịkwanụ na ya wụ onye ihere, ọ dị possible na ya ga-asọsid na biznes a? Kedu ihe ị ga-agwa ha? Kedu azịza ị nwere for them? Nwanne m nwaanyị daalụkwala nne. Eziokwu m niile, m ga na-asa ajụjụ a ofu ofu. Ịma na azụmahịa igwe, ọ bụrụ na mmadụ chọrọ ịbata ya sị na okwukwe ya esiri ike, na ya chọkwara ime ya beta okwukwe ya esiri ike, na ya amaghị ka ihe nwere ike itinye obi ya wee kwete na ọ na-eme. Eziokwu m niile, anyị niile batara ya nọ, echetụkwara ụdịkere echiche ahụ, sịkwa na onye makwa, beta anyị wee kee obi sị ka mba, maka ọ bụrụ na ịbata gị bịa isigoni ka ị try tụ ya obere, ị gaghị ama. Ịma ka ihe na-eme ndị mmadụ na-eji enwe obi abụọ ma ha chọrọ ibido ife ọhụrụ, wụ na ụfọdụ ga-asị emebola m nke a, ọmata ọwa ọkọrọ m, meme nke ọzọ ọwa ọkọrọ m, meme nke ọzọ ọwa ọkọrọ m, mebi ha niile wuo ofu. Mba, ọwụgo ofu. Mụ nwakwa na-ekwu okwu, emekwala m dị m mere, mechakwa ndị niile m mere, ya wụrụ na ihe niile m bara ebe ahụ nọ ọwụghị ihe m hụrụ, ma pụtakwa ma bata na nke a. Mgbe a bịara bịa gwa m na nke a, okwukwe m eshikwa ike beta gwagidekwara m ya ihe ị chọrọ ime, ihe obi gị ya na-emetụ gị n'obi, ihe anwụwụ fine, obi gị jiri sị gị go for it. Ya wụrụ na mmadụ nọ na-agbasa ozi ihe gbasara biznes a, gị nọrọkwa na ebe ị nọ na-emere ihe ọzọ, hụ ya, gị mepee ya, gị lee ya anya, okay, after a day or two, gị bakwa the same thing na-abịa, ya akwụkwọ ugboro abụọ ugboro atọ, ihe anwụ sign na-asị gị tinyegodi n'ihe o chere. So kedu ihe m chọrọ ikwu? Ọ bụrụ na ịbata bịara bịa bata ya n'ime, akọbọrọ gị ya, ebe a nke ị ga-esi mara ka ihe ị na-eche ka ọ wụ otu ọ dị ka ọ na ọwụgo otu ọ dị. Mana ọ bụrụ na ịbata gị, chetakwa ịmaghị ihe gbasara ya nọ, onweghị ihe ole kwuru nke ị mara, ị ga na-ekwu nnọọ gakọrọ na-aga, ya wụrụ na ihe ọzọ bụ ihe a na-eme. Onye nwa mere nwanne ya nwaanyị jiri kwuo okwu sị gị na gị wọchaa that 90-minute video, maka ebe ahụ ọ bụrụ na ị na-asụ asụsụ Igbo dịka ị na-asụ asụsụ Igbo na ị gaghị asụli asụsụ oyibo, ị ga-abịa bịa chenjie langweji nke na-aghọta, gị sụọ ya, gị gee ya, ị ga-echa ya ọfụma, ya kọwara gị, gị hụ ya n'anya. Ya wụrụ na ị bịara bịa bata ebe a live, ebe nke ị ga-ajụ ajụjụ, ozugbo ị na-eweli n'aka ajụ ha ajụjụ, ihe dị otu a na-ara m ahụ, mana obi eshi ime ike, ebe a nke a ga-asa gị ya. Real people, real question, real answer, ha asa gị ya. Mgbe a na-asa gị ya ka a ga na-ejikwa gị ihe ịma atụ, na-agwagotu ị ga-esi eme. Ị hụrụ ya? So ọ ya mere ji na-ekwu ihe nọ na biznes a wụ ka ihe a na-ekwu ya black and white, emepere ya n'ebe ga-ahụ ya ọfụma. Mana ọ bụrụ na ịbata inside, ka otu ị ga-esi amata, maka ọrụ na ịbata inside, nwe otu anyị ga-esi agwa gị ya, gị ghọta ihe niile dị n'ime ahụgị ihe m ga-ekwu for even 20 minutes. Mmadụ nye m 20 minutes kwuru, aga m ekwute ya ọfụma. So ya nwa mere o jiri dị mma ịbata gị nwe ihe a na-ekwu, and obi shikwa n'ike dịrị ebe o buru ibu. Ya wụrụ na o nwere onye jụrụ ajụjụ, nwere kọmuniti, a ga-asa gị ya. Ị makwa ebe ị batara nnọọ, ọrụ n'obi ka gị ịbata, enye gị onye ndu,
onye ga ọrụ na onwe ihe mere ahụbeghị m ebe a na-eme mmadụ ịbata na biznes enye gị onye ndu and enye gị ofu a ga-enye gị abụọ. Ihe a bụ nnọọ evidence izi gị that bata, anyị nọ na-eche gị. Otu ọbụla i shiri nnọọ chọọ enyemaka anyị ga-enyere gị aka. Ihe ọbụla ị chọrọ nnọọ anyị ga-emere gị ya ruo mgbe ị ga-ọrụrụ na iguzogo ị ga-emeli ya n'aka gị. Ihe ọbụla na-edo gị anya anyị ga-akọwa gị, anyị ga-etinyere gị aja n'ukwu. Ihe a mmadụ gwa m otu ahụ, for me is an assurance, masị oke ka m ga-egodi onye a ntị mara ihe a na-ekwu. Ihe nke ọzọ m chọrọ ikwu mmụọ ịghasị na ya na-asọ ihere ka otu a ga-esi azụ ahịa azụta mee. Ọwụ nnọọ m iwepụtara onwe gị na enwere ike mgbe izizi gị bidogo na ọ bụrụ na post ihe ma ị chọghị iwepụta onwe gị ị ga-azụ ahịa azụta ya ọfụma. Iwepụtara ihu gị ị ga-azụ ahịa. Ọrụ na onwe ihe graftịrị gị post ya ya ọrụ nọọ vidio, ị nwere ike vidio nnọọ pụọ nnọọ ebe ị gara outing gee vidio, gị gaa shop gee vidio, anything ọbụla hụrụ nnọọ ikretala kọntentị gị were tinye ebe ahụ. Adaghị aga n'azụ until ruo mgbe bịara bịa nweta ihe a na-akpọ confidence, courage iwepụta ihu gị n'ihu akwụkwọ ga-eme ya. Anyị niile na-abalị kwa mmụọ na-ekwu okwu ugbu a mgbe izizi amadị m ma m ga-ekwuli okwu n'ihu akwụkwọ mapụta otu a na-ekwu okwu, enweghị m courage ya tọọ. Mgbe ụfọdụ m pụtakwanya agaghị m ama ihe m ga-ekwu, nlegidekwa onwe m masị life akọtigo na ịntanetị m na-enye nsogbu ma pụọrọ m ka ihe na-eme ya efriziri m efrizi de ma nọgidekwa masị ka m laghachikwa na my training maka enwekwa training otu a na-esi eme kedu ihe mere mebido posting ma na-epost obere obere ma ga tivita ụmụaka ndị na-akụ basketball mee vidoro ya mee posta mee were ya mee life nne vidio dịte ma na-ekwuzi okwu ọ voice m ka ị ga na-anụ gị na-ahụ ebe ụmụaka na-egwu egwuregwu. Ị hụrụ otu m shiri bido nnọgidekwa ụmụaga nnọọ na ebe a na-apụ ebe a na-ekreti nnọọ kọntent butecha nnọọ ihe niile yiri ihe m chọrọ ikwu yara ihe m chọrọ ikwu wu the same thing me were ya dosakwa ma etinye voice otu aka m megidekwara na-ebi udo onwe m maka ebe a ịbata nnọọ ihe mma a na-aka aka ebe a wee mụta ihe a na-amụ upgrade, a na-amụ ife ọfụrụ everyday. Ị na-amụtakwa ga na-etinye na nke inwe enwe, ị na-amụta ga na-etinye na nke inwe enwe until ihe niile na-eme nnọọ gị bịa mụtacha obi bịa shie gị ike. Mgbe ahụ zipụtazie n'ihu akwụkwọ ezize ka ebe na-agụ news. Ị hụrụ ya, ị gaghị efuru ozu, ị gaghị eme nọgide gasị ekekwana ihe m chọrọ ikwu enyiwe amaghị m ihe m ga-ekwu ngwanụ bye maka mmakwa atụ ekwuola m ya bifo. Ọkwa mụnwa na-ekwu okwu ugbu a wụrụ onye nọgidekwara na mgbe izizi m na-abịa live ma gbara kịrịkịrị pụta nnọọ ma etinye kamera m tinye everything ma na-ekwu kwuo almost 20 minutes ihe niile m na-ekwu nọ na mute. Ọtụ ndị na-ekiri m na-asị we don't hear you, we don't hear you. Masị ma ele ya anya ewuru n'eziokwu ma ebidokwa n'isi mebu ụzọ chịchị onwe m ọchị. Masị Chukwu ịhụla amakwa ama o ịhụrụ ya mgbe m na-amụ amụ ma emegidekwa ugbu ọkwa mụa at least ma ọ dịgo n'ihe ọzọ ma mara nọ bifo ma gara imepe ọnụ m o nwere maịk ebe a na-epres aka ọ ga-ebu ụzọ cheki ka dị maịk ahụ ọ dị open ka na iklozuru ya. Mgbe ụfọdụ mụ ịhụ ihe ndị a niile ịchịkọ ya ọnụ ọwụghị nsogbu. Ị na-asọkwa ihere ị ga-ejikwa ya ga-eme eke ya na biznes a. Ya bụrụ na ị na-asọ ihere ị ga-eme eke ya na biznes a. Mana ihe wu isiokwu kedu njikere gị, kedu otu i siri chọọ ya, kedu alụ iburu bịa, kedu ihe bụ your dream, kedu ihe ị chọrọ ime achieve, kedu ihe butere gị, kedu your reason ijiri bido azụmahịa, kedu otu ị ga-esi chọọ ya nweta ihe ahụ ị chọrọ. Ọ ya wụ ihe dị mkpa. Ya mere nwanne m hapụzie ihe isi ihere maka ịma na nke a ga-agaferịrị. Weta passion gị, weta zeal gị, weta nnọọ akọnuche gị niile otu ọbụla isiri chọọ ya iji wee zụpụta ihe ka ị wee nwee ka ihe a na-akpọ ya result ka ị ma achieve your goal. Were ya bịa, anyị ga-etikwara gị aka nyere gị aka ya mee ya ebe ọ ga-ama mma gị nweta ihe niile ị na-achọ. Daalụkwa n'olie nne. Anyị gwara unu na anyị bụ machine gun bịa taa. I hope onwe bụ onye dara n'ụwa ya agbabeghị onye ọbụla ihe a ịgba gị merụ ọrịa ahụ ma ọgwụgwa nke ịda ka ị wee bata biznes a. Biko anyị chọrọ ịgbagbu many people ka ha were bata. Ọ bụrụ na ihe anyị na-ekwu na-emetụ gị n'ahụ
ọwụ na ihe anyị na-ekwu na-emetụta gị na ọ na-resonate with you na ị nọ na situation ahụ right now na-ajụ kedu otu m ga-esi gafee ya, ihe awụ ohere kpọtụ onye ọbụla n'ime anyị ebe a, anyị ga-enyere ya aka. Ihe niile nwanne m nwaanyị na-ekwu ebe a wụ ahụ ihe ka ubi ere ọba, ahụ ihe ka ubi ere ọba. Mgbe agụrụ gụrụ gị hụ ihe dịka nni, pikchọ ya dịka nni, ihe ga-enye gị ndụ, a na-eji gị na-eke gị ọgụ, gị na-alụ ọgụ ka ịba irutegodu metụ ya aka, mebi na imetụ ya aka na agụrụ ahụ ga-agụdebe gị. Ọ ya bụ ihe nwanne m nwaanyị na-ekwu na ịdị shy wụ na ịhụbeghị ihe ịhụ ihe, shyness ga-agbapụ from the window. Mgbe ị batara ahịa gị hụ ihe ụmụ nwaanyị ibe gị ma ụmụ nwoke ibe gị na-eme, gị hụ ego ole ha na-akpata kwa ọnwa, gị nọdị na-asị adị m shy. Mba, ị ga-echetakwa na ịdị shy. Eziokwu ka m na-agwa ya, shyness a ga-agbatazi gị n'isi ma otu ihe niile ị ga na-echewu, ọ gịnị ka onye a na-eme, kedu ihe ọ na-eme, gị kpọtụ ya sị ya biko kedu ihe ị na-eme, ana m ahụ na ị na-akpata ego ole dị otu a, kedu ihe ị na-eme. Asị ihe onye na-arịa ahụ, asị ya nne, ọrịa ga-egbu gị in 1 week, mana ị hụrụ efere nshi a dị ebe a na iri ha anya ya ịgbakela, kedu ihe ị ga-eme? Gị buru nshi ahụ, ị ga-amadụ mgbe i jiri chaa ya, na-ajụ ha ma ọ fọrọ ọzọ, maka ihe ị chọrọ wụ ndụ, ihe ị chọrọ wụ ka ị dị ndụ. Ọ wụ otu ahịa a dị, ihe ị chọrọ wụ ihe ga-asọvụrụ gị problem ahụ ị nọ n'ime ya. Shyness ga-esi na windo gbapụ, ị gaa na-echeta dị na onwe mgbe dị shy. Onye kwuo gị isi ọkwa n'eziokwu, makwanụ mgbe m dị shy m na-anaghị ekwuli okwu. Otu ọnụ na-agba nwanne m nwaanyị bụ Salome kpakpakpakpakpakpa, sometimes m na-ele vidiyo ya na-ekwu ka iche. Onye gwara m na o nwere mgbe ọ naghị elele ekwuli okwu na vidiyo, agụ m ekwe, a na-asị na ọwashi. So nwanne m nwaanyị ma nwanne m nwoke, ekwena ihe na-enweghị ihe ọwụ, na-enweghị uru ọ bara, na onweghị ka ọ ga-esi sọlvụra gị problem, gbochie gị ịga n'ihu na ndụ gị. Bata ebe a, hapụ shyness. Ka nwanne m nwaanyị si kwuo, agaghị akwaba gị gaa n'ihe onyonyo ga-kwuo okwu, onwe onye ga-eme ya. Ọ gị nwa ga-eji aka gị mgbe ifile na ịdị na comfortable, gị jiri aka gị mee ya. Mana a ga-egosi gị ụzọ dị iche iche ị ga-esikwa wee na-eme biznes gị, na-agakwa n'ihu without ịpụta n'ihe onyonyo, until obi eshie gị ike, gị sị adịna m nkwado, achọzi m ịpụta n'ihe onyonyo, gị pụta. Ọgwụkwa na ị chọghị ịpụta, o nwere ndị na-eme biznes a gara na far na-apụtatụbe n'ihe onyonyo ma ofu ụbọchị, mana ha na-eme ad, ha na-eme ihe niile ha kwesịrị ime. Ịhụ ya? So ihe onyonyo awụghọ nsogbu, na ihere na-eme gị egbochina gị nwanne m nwaanyị ma nwanne m nwoke inyere ndụ gị aka, nyekwa ndụ ezinụlọ gị aka. Ihe awụ ụzọ ndụ, ihe awụ oxygen na-enye ndụ. Ahapụkwala ya si na ihere na-eme gị, kpochapụ ihere. Anya nọ na ihe ihere ihe ga-eme ka m ghara ịga n'ihu ya bịakwana m ọ bịakwanụ m, aga m ama ka m ga-esi mee ya, m gbubie ya were machine gun m gbagbunyụọ ya anya ya nwụọ ya nwụọ eji ha ahụhụ anya isi, biko anya isi. Ngwanụ, o ruola m n'aka ka m kwuo, ka ịhapụ m taa, m na-ekwugide until chi jie bọọ. Ka m gaa na nke questions nke ajụrụ m. Nke izizi onye asị m, kedu ihe m na-ere ma ọ wụkwanụ enyemaka m na-enye wu ihe ya nwere ike ịdị na-ere ma ya bido.
azịza m na ya bụ question ya bụ ajụjụ bụ na onwe ihe m na-ere. Ana m ere ihe ọbụla. Onwekwa n'ahịa ị ga na-ere, onweghị ngwa ahịa ị ga na-ere. Ama m na ị ga na-asị kedu ụdị biznes wụzi ihe a? Ana m ere ngwa ahịa, elekwana ụdị biznes m na-eme. Anyị na-akpọ ya lifestyle marketing, attraction marketing. Ọ ihe anyị na-akpọ ya. Anyị anaghị ere ngwa ahịa, anyị na-akpọwa akpọwa, anyị anaghị ere. Ị gaa na peji anyị, ọ bụkwa na ị na-eso anyị, ị ga-ahụ na onwebeghị onye n'ime anyị si zụọ shoe, ịzụọ one gị nweta one half price, ma ọ buy one and get one free, ma ọ lee shoe anyị try describe ya, ọ lekwa efe a ọ ihe dị otu a, ime ya otu a, gị yiri ya boys follow me. Anyị anaghị akpọwa akpọwa, anyị anaghị ere. Anyị na-eme lifestyle marketing. Kedu ihe bụ lifestyle marketing? Attraction. Nwanne m nwaanyị Salome na-esi gị content creation mere involve ịda na icreatiri n'onwe gị, chepụta ihe ị ga-ede, ma ọ wụ ihe ị ga-ese, ma ọ wụ vidio ị ga-eme, ọ na ị mere ịrekọdụ vidio ị ga function, ọ ụmụ gị ga birthday or something, ọ gị ga party, ọ gị ga hiking, ọ gị ga ihe ọbụla, gị rekọdụ anya bụ vidio, post ya. Your lifestyle, gị wụ onye na travel, gị nọdụ ala na airport, gị rekọdụ ihe na-eme ebe ahụ, gị post ya. Maybe tinye voice, oh anọ m na airport na travel, lekwa ndị m hụrụ na-alụ ọgụ, o lekwana ka onye a si dress efe ya amaka, o lekwa obere nwa na nwa amaka, o leenụ nwa m otu ọ dị gị. You know, it's lifestyle. Ya bụ na ị na-alaiki isi nri, gị na-ete ofe gị ahụ with medemede ngwongwo niile nọ n'ime ya, isi ewu, kpọmọ, shak, ihe niile gị gwọgbujuo ya ebe ahụ, gị vidio ya, si ofe ka wụ di m richaa ya, m si anya m 50 million ya, ọmụga ama mgbe o jide the check were ya kpa m n'aka, gị see ya otu ahụ, gị tige ya. Ọ content creation. Ọ ya bụ ihe anyị na-ere. Kedu uru biznes anyị na-eme bara gị? Kedu ihe ị na-akpata na ya na-awụghị ihe ego wụ one of it. Mana kedu ndị ọzọ na-enye gị? Ndị ọzọ na-enye gị wụ na ị na-enwe efe for family gị, ụnụ gaa ihe dị ka picnic gị na ụmụ gị na di gị vidio ya, ọ see pictures, tinye na ya, si ha lekwa ihe m na-eme. Ndị be m nọ n'ụlọ ọrụ 8 to 9 or 9 to 5, m nọ hie, mụ na ndị be m na-enwe aṅụrị. Biznes m nọkwa na-arụ ọnụ, anọkwa m n'aka, mụ na ndị be m na-enwe aṅụrị, anọ m na-azakwa ajụjụ na phone. All lifestyle, content creation, attraction marketing. So anyị anaghị ere ngwa ahịa. Ihe awụ ihe anyị na-eme, and ihe awụ ihe onye ọbụla nwere ike ime. Nwa m nwoke na-akụ basketball, ụmụ m ha wụ ụmụ ejima, ụmụ nwoke na ha na-akụ basketball, ha na-agba ọsọ, ana m eso ha na-agagharị. Ọ bụrụ na m na-eme 9 to 5, aga m enwe ike eme ya. Ịhụ na ihe awụ uru m kpatara na ana m arụ ọrụ nke m, nwee ike na-eso ụmụ m na-aga ihe ha na-eme. Ha enwe meeting na school, m soro gaa. Mgbe ndị ọzọ nọ 9 to 5, mana ọ kwụsịkwa ha biznes m ịdị na-arụ. Ọkwa na meeting ahụ nwee onye zara m ajụjụ, m meghe fonu m zia ya 1 second, azachana m ya, m continue with ihe a na-eme ebe m nọ. It's not 12. So ya wụ ihe m na-eme. You're distracting me, please. I'm on live. Stop doing that. So, unu ewekwana iwe biko, nwa m nwoke. Ihe ọzọ, azịza ọzọ m nwere ịza bụ onye si, ọ dị possible na biznes a na ọwụ sọsọ ebe m bi ka m ga na-eme ya. Nya, ọwa na international business. Business anyị awụghị sọsọ international. Isi international, o meanyere na maybe onwe 2 or 3 countries nọ abroad, ọ na-anọghị n'ogbe ebe ibi wuo ndị gị na ha na-emekọ business. Business anyị dị global. Nsi global, o meanyere na ụwa niile
ebe ọbụla ị nọ n'ụwa ị ga-emenwu biznes a. Ị nọrọkwanụ na Lagos, ibiri na Lagos na-eme ya, ị ga na-erichi ụwa niile na biznes. Ụwa niile with your market. Can you imagine? Kedu population ụwa? About 8 billion, right? Where you are exposed to 8 billion people. Kedu ihe ọzọ ị chọrọ? Market gị, customers gị gbasara ụwa niile. Anyị ga-abịa ihe anyị dị na community anyị awụ 200,000 plus. Anyị scratch bedo ahịa anyị 8 billion. That's the population of the world. I just did 200 and something thousand in this business community. So ị hụ na ahịa gị gbasara agbasa. Ị gaghị asị na ndị mmadụ agwụla onwezi onye m ga na-agwa maka business. The market adị na saturated. 8 billion people. Market ebido o wee fọkwa nke bụ saturated. Ahịa awa ahịa ị ga-azụ n'ụwa niile. Ebe ọbụla ị nọ, ị na-enweta customers from Japan, from India, from Sri Lanka, from Australia, from Germany, from Belgium, from any part of the world. Give me ad on Facebook. Yeah, girl, wanile. Give me on TikTok. Everybody on TikTok here. So, almost also international. It is global. Give around a village we have internet. Wanile. As long as you phone, you have internet. Also, kezi ihe nchọrọ ikwu na nwa m nwoke na-enye nsogbu edirela na mmana. So ị ga-azụ ahịa n'ụwa niile, okay? Ị nweghị ọhịa ka anyị na-eji asị gị na ị need ha ị ga-anye onye ọbụla nsogbu, ọwụ ụmụnne gị, ọwụ ndị enyi gị, bịa lee ahịa m maka ụwa niile with your market. O nwere ndị na-azụ ahịa ndị family ha na-amadị na ha na-azụ ya. Onweghị ofu mkpụrụ family member nọ na ya. Ndị niile with their business partners from other parts of the world. That is the beauty of it. You need to hear agwawa mmadụ bịa banye. Just mewe your ad. Ị na-eme your ad. Gị na-enweta ndị mmadụ from outside. So ụmụnne m anyị ekwuo na kwufe. I si na anyị buru machine gun wee bịa. Anyị nwere nnukwu ihe anyị na-ekwu taa. Ịgba anyị nkịtị, anyị ga-ekwugide taa ya akụọ elekere nke 11. Ka m mechie ya maka izu ụka ọzọ, ka anyị wee nwekwa n'ike inwekwa unu n'izu ụka ọzọ. Ka m kelee m ndị nọ n'ebe a. Tanya's Kitchen. Tanya, ekele dịrị gị biko. I na-ekele gị. Salome Otisi, thank you so much, my dear sister. I really appreciate. Okay, Salome, Tanya na-ekele gị ọfụma. Thank you. Ọ na-ahụ n'anya ndị mmadụ na-abata ebe a na-asị anyị jisi n'ike. Daalụ. Unu ha were elele anyị, ekele dịrị unu. Anyị na-ekele unu for coming in, taking your time to come and watch us. Udo dịrị unu. Izu ụka ọzọ anyị na-elekwa anya ịhụkwa unu ọzọ, mgbe anyị ga-ejikwa ihe ọzọ wee topic ọzọ wee bịa. Ọ bụrụ na unu ka nwekwara ajụjụ unu chọrọ ịjụ, biko gaanụ n'ihu send ara anyị yawa ajụjụ, anyị ga-aza ya unu. Ọwụbedị na anyị azaghị unu ebe a, anyị ga-azakwa unu privately. Maybe anyị nwetakwa ndị na-ajụ anyị the same ajụjụ over and over, anyị wepụtakwa ya ebe a zakwa ya so that ndị ọzọ ga-anụ maka ya. Thank you so much, and we have to take our leave. I chọrọ ịla now ka anyị wee nwee ike mee ihe ndị ọzọ. Unu agakwanụ mee ihe ndị unu chọrọ ime. Chukwu gọzie unu. Bye. Bye bye. Ekele dịlụ unu.